na-arụ na-atụ aja na-atụ okwu onye ọbụla jidechụ ego ji ata mmadụ ejigbo eyi bụrụ nwere nwekwere Omeka nweze nwosina nwayọ ha nọ n'ihi na-ekwu ọkụ nụrụ ha nọ n'ugwu ahụ mgbo ka egwedata na mgbo ka ahụ mmiri onye bụ ọdụbọbụ ishieke ha nọ n'ihi na-ekwu kwalitere m otu otu ọ bụrụ ịnụkwara ka egbe na-agba eje nga gwa m ka ndị mmadụ dum Isaac nụkwara ka egbe na-agba eje nga gịnị ka m ga-eme mmọnwụ ịnụkwara ka egbe na-aha aja ọnụ egbe gwa m ka m ga-eme ọdụdụ m egbe Omeka nweze nwosina bụrụ m ka ahụ eji eme dị mkpa egbulite ezere ọ bụ nke o mere ihe iri ọkụ o mere igbo kụwa na-agba ọkụ onye okpeta na-agba ọkụ ọ bụ nke o mere ihe iri asakwa na-abụ mberede anọkwa na agba mụrụ ụmụ anyị nyere m nne onye siwe na berie m iwu eji Erike nụkwara ka ekwe na-agba eje nga gwa m ka m ga-eme ọdụdụ m ịnụkwara ka ekwe na-aha aja ọnụ gwa m ka m ga-eme mmọnwụ mmọnwụ a na-agba eje nga omeriwe eje nga bịa lele m ana m anọ Omeka nweze nwosina kelere m Erike mbe Igbo nwoke Igbo of Afrịka n'ugwu ala mgbo ka ebe ido ịgbanwere oke ehi Erike kedu maka senior brother Michael mbe Igbo Omeka nweze wee gba mma n'ihi na-ekwu kelere maazị Ikanedo eze azụ na anị mgbagbu ọwa ọzọ achịrị m ekwe nna ya okpecha ngere nke mbụ na mgbagbu ọwa nwoke azụ bi na mmiri ekelekwe m gị kelere m Charles Nze
si ya bịa